How about you? Ojete. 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 Oh, by the gym, by the lacona, more than a mine. Ujijani jawele na bani jawele ise Obele kwani nenu wa oge bubu topo we ya ise Otokoge mani ifika kona bie ise Obunsi okwa ajakasi na daga bakoro ise Onyi foma inewe ama fi foma nenu wa ise Anyị dike ni gbadasa imili mane mwota na so Ana m ayụ na obiko bụ ọgụ ebe ihe nne cherelu mmadụ echenelu m ajọ iwe onye cherela anyị ajọ iwe atọkwu ya n'obu onye bụla anyị wee jebe ajọ ije nya zuo ọdachi n'ezi egwu m sị na anyị adịka echi n'echi a na-agụrụ agụ egwu na anyị achake ka anyanwụ anyị adakọrọ ka anyanwụ anyị acha ka akwụ ma anyị adakọrọ ka akwụ anyị azụ ka abịa ma anyị anakọrọ ka abịa anyị eru ka mmiri ma anyị atakọrọ ka mmiri anyị enwulu ka ọkụ ma anyị anyụkọrọ ka ọkụ